And you got one thing woman at 0706 5853 my one at 0915 570 8347 or one nature if one in a Facebook or Vote 104.3 FM YouTube Vote ODENIGBO. Alright, so ajụjụ na ajụ tata bụ kedu ife ga-akpata nna mmadụ nwoke gbasiri ike ga-eji wee chọọ ịtụpụ ọ bụrụ chọọ ga-eji wee tụpụ ụmụ ya site n'ụlọ elu. Kedu ihe ga-eme nwoke ga-eji wee mee ụdị ọnọdụ a ụmụ ya na nya anwa na onwe ya nya ọ tụpụsịrị ụmụ ya tụpụkwa onwe ya mee ka mmalụ ihe ilo. Hello, mgbede ọma ka eke ime adị m oyi ka afa gị na ebe isi akpọ m nnọọ nwunye ya dị ndụ of course. Mhm. Mm. Ọ dị ndụ ha na-atọ dị ndụ ụmụaka survive. Mm. Is well. Daalụ. Alright, ọ na-akọwata na nwunye ya ka a ya ajụ na nwoke a na-anwụ mkpụrụ mmiri. Echebu m na ọ chọrọ isi m ka a jụọ nwunye ya na o nweviri ihe na-eso okwu onwe ka demands wee tete dịka isi na o nwere ihe lead to that kind of altercation. Eyatago that kind of situation idobe nwoke n'ọnọdụ ịchọ ịtụpụsị ụmụ ya site from ụlọ elu. Hello. Uhuru Chioma ka eke ime nnọọ nnọọ arụ m dabere chi. Because here the Ghana should not with the problem of this thing of rain. Because I don't want to see the market Corona so far outside. Even with also or not going to smoke something like that. Or only couple of with common or not on the train or not on the way. Or so I don't to him all the way to see Corona or oh dear just as mentioned. The young National Kumbu, we are Mukama. Ọka nọ nwaanyị nọ ọ nwaanyị bịa na-azọ n'ụmụaka na-azọ if not ọkala ịtụpụ ha since tupu anybody abịa dị sef inyere aka ma ikwu anything. Thank you so much. Daalụ so na ike gwụkwa my brother iche ikwa n'isi adị mma maka anyway ka hapụ ihe nchọrọ ikwu ihe nwere ikwu ka nnugodi ihe unu nwere ike ikwu. Ị ga-esonye nwe m na 07060485853 ma kpọọ na 0915 570 8347. Hello. Evening, ka eke ime nnọọ ofu nwa na Ojoto ka eke ime ofu nwa na South nnọọ ka ebe isi akpọ m nnọọ nnọọ
suggestion ya bụ nwa nwoke tụtara nwa aka ya n'ala na kọbụjikọrọ m anya ahụ ma ọtụtụ ihe na-emezi na obodo anyị a. All right, just keep watching my Zuna 0706 048 5853, my one at 0915 570 8347. Hello. Mgbede ọma ka eke ime? No. Papa ejima ka maka ndị Iva Valley? No. I'm telling you. I thought the better now. More about Papa Jimana, I got for Jimana and Jimmy Ipu. Oh, no, told now. Oh, told it. Even more on your Google. Open Asia, Uke, Open Asia, maka otu family adị ọ bụ na ọ kọwachiri ọfụma ajụkwa nwunye ya ka ma ma uwe okwu na-esevuru ya na the man ọ bụ na onwe ihe ọ kọwara bụ ansa akpọrọ ya gaa asa aka aka nyecha ya ọfụma maka ọ dịka onwe ihe riri ọ bụ na nwunye ya kpasiri iwe na onweghị iso ihe na nwunye omebiki ya ịma na onwe ihe the something wrong with this year. I put a gas I can't the chair of my. All right, Dalo so. Obunori here, then brain ya me again need checked. Oh, we go to where the mana watarom. When your mother wake you won't get there safe. When your mother wake you won't get there, not like not borrow mark. I say, okay, KJJ may ritual. Nye ejidezi ebe o kechiri nwatakịrị na nylon ma tinye na boot asị na enwe reason and purpose of wewata mana nke a bụ kịta nọ o shi n'enu kedu ihe mmadụ ya anwụgide nwụọ to the point na ihe na-eme gị isoro ka ị dara nwunye gị maka na ụmụ nwaanyị yes people bụ na ha nụrụ people like this bụ ụmụ nwaanyị ka ha ji emezi balance ịmago ha nwụchasie ya ha eweruzie nwunye ha wee dabodezie but nke a bụzi ụmụaka this is a new one anụnụbeghị m ihe dị otu a before normally ịnwụcha ihe isi ka itibe nwunye gị ihe ma ọ ka ime nwunye gị nke ọ bụ ihe anyị na-anụ nke anyị dị used to mana kwa efu nke mmadụ mechechiche ọsị ka ọ were ụmụ ya tụfuo from 3-story building to ani anụtụbeghị m ya bifo ọ bụ na ịnụ ga-eme ka mma na ọ dị ha ọfụ anụtụbeghị m ya bifo hello mgbede ọma ka eke ime nnọọ owo junior ka eke ime alright gaa n'iru o onye ọbụla nọ na sensị ya bụ onye na-ekwere Chineke n'ime mmụọ na-ezo ama mkpagbu ji agwa nwere ike eme gị ije nweta ihe na-eso eso ya na awa uti ihe n'ihe kama na mmadụ ebugo onwe ya dịka na atụ jaja bụrụ
ngwa ọrụ nke ekwentị owere wee na-arụ ọrụ wee na-arụpụta ụtụtụ nke ya ọrụ ekwentị ndị mmadụ na-anọ ya onye ọbụla na-agbara ntị mmadụ ga-eme ihe dị ọ bụrụ mmadụ na-eme ya ịdịkwa na ụdị na-ekwesịghị ka eji imebi ya ụlọ ihe anyị na-atịnye n'oge a bụ oge mmadụ ma anyị ọbụla dị n'ala ihe ndị anyị niile ga-abịakwukwu Chineke nso ịgarụ Chineke nso mara na ọgwụgwụ oge ka anọ ya ihe mmadụ na-anaghị anụzi na mbụ ka a na-anụ kịta n'ihi na ajọ ihe bawanye ezoro ebe a na-achọ ya adaghị ebe a na-achọ ya chefuo nsogbu ya were ihe nke ije nwere ọgwụ ị ga-alụ ịwụcha mgbe ofu kwere n'anya nsogbu agaghị anachitego mgbe ọgwụ ahụ kpakwado dịka onye nke tụpụrụ nwa ya na nkịta mgbe ọgwụ fetere ya n'anya ọ ka ga-anachitekwa n'ọma ahụ ndị ọ mara na ihe na o nwere ihe o mebiri biko arịrịọ ka m na-arịọ ya ọbụla na-ege ya n'oge ịgbakwute Chineke nso ịgbakọta Chineke nso tọọ na azụ ihe ekwentị maka onye ọbụla jụrụ ikpere Chineke iwu nọgidebe n'oge ekpere ekwentị ka ọ na-eto ahụ ka onye ọzọzi ya daalụ sọ onwe ihe okwu nlaiki isi na ịma mkpelu chukwu okwensị ka ị ga-ekpelu ị ga-arụrịrị ofu you must be in one boat n'otu boat ka ị ga-anọ my dear sisters and brothers ị ga-choose today whom you shall serve either na ị nọ with or na ị nọ with so ị ga-decide pick a side pick a struggle nọrọ ebe a ma ị mara na ya ka ofu na-azọ gị Ịma mgbalaka, this world is more spiritual than physical. Ịma mgbaka in toto. Ịma mgbaka in toto. Hello? Okay, ofu nwa na South. Gaa n'iru. N'ike gwụ. Kilo ya mo sama na punya wa bu da na o do mu ye tu no do mu yo o ti no no o do ti ke ma ya na we ya gwa ti ka ye ane ne ga ya do ki bo bi ti na ya pa o do ga ga mi ga ta o ya go le o do yo o ti go no no tu me o ma ayo ka na ti ma ba ma unye no kwa we no kwa we se o ko pa ke o ko no ga o ti ma ga yi ti yo ma ka ya no e ke do o ti ti ya ka no pa yang bulu ini sebelum nah kami noya itu kan orang masuk bukan jauh kamu punya bukan agak itu kamu itu yang tapi kamu dengar tuh aku kan nah yang ini pun apa tuh pemaya apa ada itu cuma tuh jadi dia one side isi juga tuh isi kau tuh jaya orang nanti sama apa aku no apa tuh cipu dah cuma tuh kalau macam apa aku benar demand ya dulu na wo isi ba ko demand on o ma yo na wa to ko ran ko ko na ko da o yo ba na wa ta o ba mo do ya ni no ni ya mo ya mo ni ko ma ta ko do ko mo ta Daalụ so ofu nwa na South. Daalụ my dear o. Ụfọdụ na-ebe, ụfọdụ na-akwa, ụfọdụ na ọchị. Ịmụ amụọ okwu. Ịmụ ha amụ okwu. Isi ka ị nọrọ onwe gị okwu nye bụ ihe kali okwu kali. Hello mgbede ọma ka eke ime bless you too ka afọ gị na-ebe isi akpọ m James from Ogbete. James no how no hospital? How no go to hospital? Ụmụaka no go to treatment. Ọ bụrụ sọsọ nwunye ka ị na-agwa okwu, o nwere a lot of other people nọ na nwunye see situation. Yes. The lineage of that man was where the only
Voice again, a break, you square break. Alright, just keep watching my Zaya Danuzi Hubom na 0706 048 5853 my one 0915 570 8347. Hello. Mgbede ọma ka ime. No. Honorable, no. Antitinazo. Nna ị gaghị ntị. Okay. That man, lady, was so much in a hospital. Ọ nọ na police station. Onye dị eje hospital. Ọ nọ police station. Yes, ọ gbajiri ụkwụ, not ụkwụ, ụkwụ. Amakwana m honorable. Na m anọrọ fa n'obi dị anyị. Problem do one why we also be about now with the sick. Ekukwe ga amu da no na ma no man. Thank you. Daalụ so honorable. Ojusike. Honorable eji ụgwọ, eji m honorable ụgwọ visit na ụgwọ call, but come on, I come and confess. But ọ ya adịcha mma. All right, na Volt 104.3 FM, afọ mba ntị n'azụ. And anyị nọ n'Odenigbo ebe anyị na-akpa nkata ka ụmụ nwanne atụkọ isi ọnụ. Anyị kọma mere ọnụ ọgba ofe tinye okwu n'ofu trouser. Welu nnọọ brain I make the sense of every matter. Anyị ji maka ya wee bịa n'Odenigbo. Ebe a ka anyị na-etinyelu ndị mmadụ ọnụ. Ụfọdụ bụ ndị maka ha esi wee je, mana ha amarọ ifefa ga-eme. Amarọ ebe a ga-ebido. Ụfọdụ bụ ndị dị confused, amarọ ojije na ọnịna ha amarọ. So na-eweta akụkọ anyị case ọ bụ na ị nọ na this situation. Mụ nwa na onwe m, ihe ma gwa ụmụ nwaanyị bụ una dey marry o sha. Kasi ma ngwa m na this man enyere gị signs. Either na ọ na-aṅụ ihe, or they mana shiko their niche. You should not stand by your husband. Oh, company the marriage. But kedu movements or kedu things he may go he put to go in place in Yeludigaka. Kedu he put to go in place in Yeludigaka. Ụfọdụ n'ime na bụ notice na dunu di nwere addiction. Una na-ezia. Gwabzie mu ozizi na-ezi ka iji nwayo. At the right place, whether your husband the right attention or medication or need, and ihe make it anwa kedin nke ka deep embarrassing. It's yourself, your children, and your husband at risk.
Umuwoke ade ama boundary. Some of them amara when to stop and where to start. Ụfọdụ n'ime fa enwero boundary. Iya na-ese ihe na-ese because see ya isi m check ya nwere ka ọ bụrụ ihe ka ọ bụrụ ihe ka ọ na ihe mere ya spiritually. But there must be a notice. Yeah, onwe ka isi wee mata arụ gị si wee mata that something is wrong with you. Onwe ka arụ gị si wee mata na something na-eme gị. Ịsịrọkwa ka ije chọọ enyemaka, ịsịrọ ka egwu onye nọ gị n'akụkụ. And some ụmụ nwaanyị na-eme ọ dị difficult for their husbands to communicate with them. Di gị nwee ka ọ na-aga through one or two things. Ọ mara ka ọ ga-esi wee gwa gị. Ọ mara ka ọ ga-esi wee mepe ọnụ gwa gị maka na ị nwere ike ịchị ọchọ. Kwa nwere one of our brothers si na Transekulu wee kpọọ m. Gba anyị sometime last year early this year wee na-asị na nwunye bụ onye ọya ọkọchala ihe the next day enu ya na the whole street. Na ọ gwachaa nwunye ihe, nwunye were ya kọbi ya ọnụ. Ọ gwachaa nwunye ya ihe. Ụdị ndị anụnwa iche na nwoke ga-achị confined in them. That man nwere ka ọ bụ na ọ ma na onwe ihe na-eme ya ma ọ marọkwu to talk to mana o nwere nwaanyị ọ na-anụ kwesịrị ịbụ a helpmate, kwesịrị ịbụ ebe mgbaba ya, kwesịrị ịbụ confident onye ọ ga-abụ nwe ka o so gbajuo dọlụ tupu achọba ife n'ilo ebidogodo n'ime ụlọ. Ụfọdụ unu bụ ụmụ nwaanyị unu adịghị resourceful, unu adịrọ helpful, unu enwero number 6, unu enwero common sense. Kịta anụnwa itibego ha owe dim nekwe ụmụ m situation that could have been handled. Ọ bụ na itinyelu nwunye di gị na rehabilitation center ịma na ofu ihe ka ị na-aya. Ọ bụ na itinye di gị na rehabilitation center na o nwego onye kiswe kọsali ya mmadụ ma ọ chọba help because the man chọ help. Ọ bụ na if you are not willing to open mmadụ amanye nwe gị help because nwere onye ide ekwu okwu mmadụ amara ebe a ebido nyelebe gị aka. Achọ people a ga-akpọ ma people a ga-reach. Nekwa o di m na-aṅụkwu ihe, nekwa o na di m na-enwekwa attack. See how baraka it's either not the influenced or not the spiritually. Either of the two ofu bụ ihe na-eme this man. And guess what? Ka nwere ya nwekwu ya n'ime moto. Onwe dị ihe ọma a na-akọ. Onwe dị ihe ọma a na-akọ. It's as if na brain ya nọ in the cloud. What are the implications of what he did? Onwe dị ka o shi ayo biko, onwe dị ka o si wee na-ache kọwa onwe ya. It's as if ihe a mmekete is nothing. All ball can see to that. In fact, of already any reason to explain. If not something they take go a hold of him. Ima ngwam na ngudigi na-ese ihe na emaro ibu onye asị. Ọsịkwa ya bụ na o seche ya niile ọ bata n'ime ụlọ. Ida na inu go isi smoke na ahịa ọ na inu gị ya n'ọnụ ya. Nwere ka ị ga-esi wee sị m na di gị na-eme ihe ọ nwunye gị na-eme ihe ịmarọ ọ dịrọ possible for a husband. Ọ bụ na ọ dị na site n'aka nwoke na nwaanyị na na court for marriage. Enwere m ike ịghọta na onye a nwere ụlọ nke onye enwe ụlọ nke so 2 days a gị na ya na imam for some certain things. Mana kwa ifuru nke gị na ya bi n'ụlọ ịma nsị m nwa bụ Aunty Chinazọ kịta anụ a na ị nwere na ịmarọ na nwunye gị ma ọ dị gị nwere ụdị bad behavior ma na o nwere addiction. O nwere ka ị ga-esi wee gwa m ya m kwete mara ekwete. It did all that naive, it naive, man, or because he decided not to pay attention to your responsibilities. Makani obuna may affect your husband, or just a matter of time. Anything may affect your wife is just a matter of time. Just oberoge. Oberoge. Some of you but that's in danger in a marriage. Gina ụmụ gị aka nọrọ ebe ahụ. One day ị ga-ejeche bata ịma mfe ụmụaka gị. I promise you, one day ị ga-ejeche bata ịma mfe your property. O nwere anything igo dowe n'ụlọ ahụ. Nwaanyị ga-ewelu ma nke ogo ma nke igo. With ụmụ gị nalie. Ma ị bata one day di gị akpọrọ because ụmụ nwoke adịghị very good with ipark properties.
ụmụ nwaanyị na paaki properties gwugwu ihe anọ ịbata nnọọ di gị ịchọọ ya enu chọọ ya ana, and guess what, ihe ịmarọ as time passes by ka ọ na-aka onyewe njọ. Ọ bụrụ na ịmarọ ebe di gị ma ụmụ gị nọ, that's the more ị na-anọ na-eche na-achọ, the more ha na-anọ at risk. Tọsị mara ife ọchị iji ha wee mee. So m ga-eke nkwụcha ụmụ nwaanyị unu na-anụ di ị decide ya na onye a ka ịfụrụ n'anya, ọ dịrị izi, but o nwere some things ị ga-eneneche ma na o nwee ihe dị greater than love, which is your well-being. I love mmadụ, love bụ first o, love bụ ihe izi na love mmadụ, mana ifu na onye ahụ ị love ga-etinye your life at risk, ị dịrọ safe with that person. Some men deserve ụmụaka, some women deserve ụmụaka, because at the end of the day ị ga-afụ an irresponsible father. Ụmụaka mana ha nwere mpa, but mpafa dị exist to them. Na mpafa bi n'ụlọ ha dị ya, enwere ihe dịka mkparịkọta amụ kwesịrị ịdị n'etiti nwa ụmụ na nna, ọ dịrọ. So ịpụtazie kịta gị nwa na onwe gị ha na-agwa m otu ị nọ kịta na ị marụ na something is wrong. Ịma, but he decided to turn a blind eye. Ịma, mana ị just decide ya nnọọ ka ị na-eme ka a na-eje kpata as bad as bad eme gịnị ana. Ịmazi na tupu ị na ị decide ya to go, ihe nwee ike ime. Gwa m ka mmadụ ga-esi wee mabụrụ ụmụ ya na-abụ nya ịma nke izizi brain gị enwere ka o si wee gwa gị okwu. Ịma nke ịbụa wee bụrụzie onwe gị. To what end? So kpọọ m na 07060485853 ma kpọọ na 0915-570-8347. Cheta na anọ na YouTube and Facebook. Facebook bụ Volt 104.3 FM. YouTube bụ Volt Odenigbo. Ka anyị tinye ọnụ n'okwu a. Hello. Mgbede ọma ka eke ime. No. Adị m mma. Ka afa gị na ebe isi akpọ m. Ebe agwa. Nnọọ eze. Gaa n'iru. enweghị issue with nwunye ya because of that thing. Ma na ọ nwere ihe a na-aga nwunye ya na-akpọ polo ka a na-ụgasị na mama ndị drọg ka na-eti ya na that thing. Polo ka na-afụcha ndị nwụcha ya some ga-ejela ha n'ime nkọtafe. So unu etinyekwa ọnụ na nke a. Thank you. All right, daalụ. Nna, amara m ka kolos si arụ ọrụ ma ihe ọ na a na-ese but ama m na onwe nke ga-eme gị larụba ụla. Onwe nke ga-eme gị dị very hyper. Ịghọtago? Onwe nke ga-eme gị na-afụ mmadụ self as mere object, dịka ọ bụ na ihe a bụ situation nwoke a nọ na ya. Onye mere onye ju efu ụmụ ya ka an object we decide isi n'enu wee tụda ụmụ ya naanị. There's a possibility because mana ọ dị iche ihe a na-aṅụ karị. Onye ọbụla na-aṅụ according to otu o si wee chọọ feel at a certain moment. But unfortunately onye nke a amarọ m nọ izizi ya ka ọ na-aṅụ bụ the thing. Mana ọ tata ka iki ya jụ. Because mana one thing with izu ochi ma ime ihe bụ na 99 days for you, then one day for onye ọbụla ị na-emegide. Ị ga na-eme ya na-eme enjoy, ọ dịghị ka ị na-ana. Ị mara na ọja ka Chukwu ji ekunyere gị mmiri nke gị, ọ na-atụrụ gị na-atụnyere gị na-atụ gị. But 99 days gị dị over. Ị nwezi overflow. Aka wee kpala gị. Because this man kịta attempted murder. O ya eje nga, ọ bụ na judicial system anyị ma ihe ha na-eme. The man kwesịrị ije nga for attempted murder. Nọọ ya ahụ na o kwesịrị ịnị ya. O nwere ka ọ pụtazie on parole for good behavior. Probably obodo anyị bụ na ọ dị advanced. Etinye nwoke na rehabilitation center while ọ na-serve kwa sentence ya.
Bomb na 0706 048 5853. My bon na 0915 570 8347. My check him na YouTube Vote Odenigbo or Facebook Vote 104.3 FM. Hello. Mgbede ọma ka eke ime. No. Ị nọkwa ya? Okay. Eziokwu. nke na-abịa n'aka nke anụgoro anụ mana ịkọwago ya bụ ihe odo anya nke ọma mana so ya bụ nwoke ka dị ndụ kịta. Of course ọ dị ndụ na ebe ụmụaka survive onye nwa ga-survive mana ọ gbajiri ụkwụ. Ife dị na ya bụ na ọ ga-enwe ife obidogo ịnwụ enwetago ọ ya bụrụ obidogo wee ọmụgwọ ihe o wee mebie like that ma ọ bụ na village people bịa onwe ihe ọ gaghị ebu di ya kama na ife m na-efufe abụ nwaanyị ọbụla na-anụ di ka nwoke ya na-ele nwunye anya n'ichekwaba nwunye ya ka anya bụ nwaanyị ya na-elekwa anyị ichekwaba di ya otu o si too ụmụaka ọbụ na-abụrụ anụ di na nwunye nwaanyị a na-akpọ di ya daadị ihe daadị mmiri omini na ya nwoke na-alụzi nwaanyị abụzi nna nke nwaanyị ya bụzi daadị ya bụzi nna ya fụrụ anya nwoke na-agbakwanụ nwunye ma ọ dị ibu gote ya bụ nne ya dị ya nso nkịta ọ ga-afụrụ anya ụlọ ahụ weda ma mmiri ọṅụṅụ ma ọ nwụrụ ghọtago so that's why ụmụaka kwa so onye ọbụla ga na-protect kwanụ famili ya otu o nwere ike na-amakwanụ oge weda chenji ụfọdụ na-agba amụchaba nwa na ụmụazị na-egwuri egwu onwe ka arụfati wee chenji na ha na-anwe arụ ọnwụnwụ ayara ama ọbịa nnọọ garuo anị ha bụ na arụ ya na-ere ọkụ mana o nweta ihe esi wee n'anya nwatakịrị ịma na o nwere ife dị ya nọ na arụ abịago maọbụ o burugide egwu nke ụmụaka ibie na nnọbazi ofe ebe ịma na arụ iduba ma ogene na-eme ụdị agwa dị ya abụọ bata kpaba ma nwunye gị duba ma ogene ụmụ ihe niile a bụ ihe a ga na-elebe anya ọfụma the rate esi wee na-arụ ọchịrị ịnụ nwaanyị nkịta na ịnụ dị nkịta ọ dịkwa egwu dị na-eru adị na advance ekwụsị ịdị na-enwekwanụ ndị marriage counselor ebe niile otu esi akụzi ụlọ akwụkwọ si na-akụzikwu ya n'ebe niile mana ụlọ akwụkwọ sekọndịrị skuul ma ọ nọ na-ekwe ime nwatakịrị ọbụla bidowe ịmụ reproduction na dịka SS2 ibido kụzibi ya maka marriage maka ihe na-emezi nkịta ka nkụ amazi ebe a na-eje eje nne m ka ọkụkọ tọrọ ụtọ na stew ubejie ka ọ dị ala ogo ele ndị be anyị daalụ so daalụ alright ịnụgoni ya si bido n'oge kụziwe maka marriage na ndị otu ya amarọnụ m ọ na primary school ka achị bido ka na secondary school because left from union secondary school enwere business with a na-akụzi union union is the gịnị one of a man and a woman and their children of ya enwezie nuclear family extended family na ndị otu ya ihe asịsị ka uziwekwuolu bad character na class because ihe a bụ an attitude problem ihe a bụ imagon character mmadụ in terms of if something ị ga-asị n'otu ka iwe ya na drugs bụ ihe push this man because nwere amount of mmanya ị ga-anwụ ga-eme gị lift ụmụ gị isi na 3-story building to the afa ka iwe ya nọ ife
a na-aṅụ aṅụ nke a na-ese ese. Some people will peer pressure na-eti ha na that kind of ọnọdụ, not knowing when to say no. Ị mara ka esi once a force kwa n'ala gị piam ịbanyego, once a sịkwa n'ala gị n'ime nke i belong ịbanye, you can never say no. Ị dị receive advice receive chegodi man take kwenu nke bara uru, because here anyị na-ekwu okwu receive advice. A lot of people amakwudi the right advice to even take. Ha mara how to receive advice. Ha mara nke bụ nke nne ya, ha mara nke na-abụrụ nne ya. Ihe ha makwa bụ gịnị? As we dey go, may we dey go. Ihe emego gị mba, omego gị mba, ọma mmem. Ichezọ na akara aka abụghị ofu. Ichezọ na ọbụrụ ofu chi ka gị na onye na ọbụrụ ofu chi kelu nna abụ. Ichezọ na ọbụrụ the same background ka gị na ya si wee pụta. Ichezọ sị na gị nwe onwe gị nwe a lot to lose. You ike na those people anya, they don't have anything they are doing, or anything ha nwere to lose. Mana gị nwe onwe gị nwere ezinụlọ. You nwere people waiting for you to come back home. But he decided ka isolo ofu aka n'oli na-akwụgharị na-eme some certain things ọ na-eme. Some people bụ ndị na-echezọ their background. Ị mara ebe ichetọrọzi where you come from. So ịpụtazie isoluzie ndị na-amarọ. Some people bụ divided home, some people bụ divorced, some people bụ ndị na-amarọ nnefa, ụfọdụ bụ ndị amụrụ n'ilo, ụfọdụ bụ ndị enwerọ nne na nna. Gị na onwe gị nwelu nne na nna, nwee ụmụaka, nwee ụmụ nwanne, isolufa. Ụfọdụ bụ ndị na-adị ekwe. A lot of people bụ ndị adị anụrụ mmadụ okwu. Ịgwacha ha okwu ọwụsa na ebe ahụ, echi they continue from where they stopped. Ndị eze onye agwana m isolufa, ị na-aga ha bedo aka ibedo. Ichezozie that na o nwere ebe kootu gị kwesịrị ịnọ, so that ịchọ ichere ya aka ga-eruo na ya. A lot of people they make the mistakes of follow bandwagons. Ọ dịrọ mma ị na-follow bandwagons ebe ị mana gị nwa na onwe gị banye na that bandwagon, ị nwere a lot of things to lose. O nwere ndị ga-eme ihe ọjọọ taa gbanarị ya, jegodo je etinye ụkwụ ebe ahụ. O nwere ndị ga-eme ihe ọjọọ escape ya, gị nwa na onwe gị je etinyegodo ụkwụ dị ya. Ị mara ihe eji esi na agaracha must come back. Ị mata why eji esi da what did they call am? Monkey they walk, abi kezi you na-ekwu maka ya. Nya, ịghọta ihe meru that na eju ejeche iwu na ụzọ isi wee jee afịa ka ị ga-esi wee nata. Monkey go market, no go return. A lot of things na-ekwesịghị na-eme. Onye a na inwe ike ejube ọbụna ọnwụnube ihe a before. O nwere ike ya bụrụ izizi. Just ka anyị kọtụọ ya some slack. Ka anyị nyetụgodo excuse on his behalf. O nwere ike ọbụna ihe a bụ izizi. O jere ije test ihe ọṅụṅụ. Jeche bata ụmụ ya dị ya ka bọọlụ. Isi ebu nri ya. Ifuru onye na-adọ since God knows when. Isori ya wee na-adọ ọdọ nke izizi isori ya ọdọ 2 ịdọ 2 ọdọ 3 ịdọ 3. Ichezozie na gịwa bụ newbie na this game na ibidoro ya ọfụ. I nweghọ limit, I nweghọ control, I nweghọ self-discipline, I nweghọ boundaries. That friend I make, kedu ebe o si tupu I meet ya? Tupu I mekọwa ihe with mmadụ, I nwekwara a mind of your own. Nwunye gị na-ayọ gị, ị makwa dati mechiche gị ma mma nya ụdị biko ọbụla ihe ọbụla asọkwasị na-agwa gị, ọ ga-adị gị nya onweghị ihe ị na-aghọta. Mana ndị be anyị si na
oke soro ngwere ma mmiri ọkọ ngwere ọ ya akọkwa oke. M ga-ahapụ n'ebe a ka anyị jechaa gbachara obere ozi, gụchara obere egwu na cheta azụ. Mgbe anyị na-chetara azụ, ebidokwa ebe anyị kwụsị. Ifu na Odenigbo a, ndị na-amara ọ ga-ama, onye na-anụbeghị anụ. Unu chọọ, unu enwe ntị plastik, onye chọọ ya nwee ntị rọba. Mana fọ ndị bụ na fa na-ege ntị na-aghọta, na-aga through this process, mana ha mara ka ha ga-esi wee handle ya. Now is the right time. Ọ bụ rehabilitation. The first step to solving your problem bụ ikwete na inwe that problem. Once ikwete na inwe that problem, I promise you ga-adị conscious of every single thing ị na-eme gbasalụ nsogbu ahụ inwe. Bank ị ga-eji enwetenwu restrain, na-enwe withdrawal. Chọba solution. Days are gone mgbe a ga-asị gị don't tell a parrot. Parrot a nwere ike ịbụ nye nwaghị agbasagide dị ozi, gbasata ya tụ onye ga-enyelu gị aka. Ị nọ na Volt 104.3 FM, afọ mba ntị Chinazọ, na Cheta azụ aga n'ebe ọbụla. Enugu abụ ego obodo ekwere na nkwa. Enugu ga-abụ nkwa a na-ahụ enya. Steeti ha rọfuru na nrọ ga-abụ ihe a na-ahụ enya. Ọtụtụ okporo ụzọ karịrị 1000 kilomita mechara dị n'Enugu. Njem n'okporo ụzọ wee na-asụ ụsọ, ọsịsọ ma jikọkwa ọnụ. Asha na-aga ọfụma, azụmahịa na ihe ndị ọzọ na-aga n'ihu. Ihe nle na-agara ndị obodo ọfụma. Mgbe ụmụ akwụkwọ ji na-amụta ihe ọfụma iji usoro teknọlọji site n'ịmụta tab wee ruo na AI na robotic labs iji kwado ihe maka ọdịnihu. Mgbe a na-akwalite ọrụ aka na-abụghị sọ nkụzi anya isite n'ụlọ akwụkwọ teknikal kọleji na sekọndịrị skuulu bụrụ megafere ụmụ anyị ohere ọganihu. Mgbe ọ bụrụrụ ndị obodo anyị site na nkwalite ọnọdụ nchekwa tinyere steeti ọganihu anya enweghị nkwụsị. Mgbe ụgbọ ndị na-eburu mmadụ mba ojeko Peter Mba enaghị arụ ọrụ maka ka anụ sọsọ, ọ na-ahazi Enugu otu ọ ga-adị n'ọdịnihu. Steeti Mba ifuru ibu rụọ ọrụ mba akụ na ụba ma gaa n'ihu. Ọrụ mba na-egosi n'eziokwu ọrụ anyị afụtara ihe eziokwu. Echi nle ga-adị ma nso. Afa nwa bụ Chiamaka efukwa na-erechasị nwa bụ ụwa mgbede afịa ka ọ kpọsara na-erekwa my people kenke na-eme na it's your boy Kola bụ onye mụ na-ekpasa ebe mụ na Aunty Chinazọ na Odenigbo. I nọ na Volt FM 104.3. Me, I know like wahala. Volt 104.3 FM. About to go down. All eyes on me, I'm on fire. All eyes on me, oh, I'm on fire. Hey, money is banging, I'm on fire. Skinny, alone, I'm on fire. Anything for your girl? Thank you, don't mention. Hey, I'm on fire. Remember my husband? I live my life on my end, so I no send your mama. Play my husband. Yeah. Copyright. I the vibe to song, I can't forget. Okay. See, then go say, Stand like a hey, I'm on fire. I'm on fire. I'm on fire. I'm on fire. My name is on night tension. I'm on fire. Yeah. Thank you, don't mention. I'm on fire. I did live my life on my own terms. I no send your papa. Yeah. I mean, on my own terms. I no send your papa. Yeah. I walk these things. Anybody when you show that thing supposed to the arrangement was perfect. My portfolio page or something. Voiceover. Yes, you're supposed to get access to that file too. People they ask for voiceover artists. I'm on fire. That's a good man. Hey, I'm on fire. I'm on fire. I'm on fire.
Pam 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 pam. John. Alright, ana chetago mazụ na Volt 104.3 FM. Cheta na ị nọ n'Odenigbo ebe anyị na-eji asụsụ adaiset okwu dịka otu o si gbasalụ gị mụ onye nọ gị n'akụ ezinụlọ gị na onye ọbụla ọ bụ na ọ bụ gịnị ya, maka na ọ na-abụ n'ime ụlọ ka esi adị wee na-apụta n'ilo yatago. So m na-asị unu jisie ike n'ọrụ n'ife ọbụla ị na-eme, and anyị ga-anachi ọsịsọ to ife nwelu ikwu n'ụbọchị nke taa. So anyị ga-emepekwa phone line. Achọrọ m ịma na anyị ga-eje na YouTube ka anyị welu ozi anyị dị na YouTube. So anyị ga-aga na YouTube ka anyị welu ozi anyị before anyị wee fụkwa ndị na-akpọ m na phone anya. Ka anyị je na YouTube. Enyi nwere m Onyejekwe Cecilia. Onyejekwe Cecilia sim, good evening Aunty Chinazo on Volt Odenigbo family. My dear, it's only someone that is under the influence of hard drugs and insanity that can behave that way. Anyone with his right senses intact cannot do that. They should call a mental specialist. Somebody should call 911. Makana when you need the police, if you need the ambulance, you need the help. All right. So also thank God the children survived. No one will survive. My dear, drugs and alcohol influence is bad. I mean, terribly bad. It can destroy somebody. Leave matao. Obrasi. Onye nke nwere anom na akụ. Onwucha, obukwara na akụkụ but na afia every day ebe ọtọgbọ na akụ main road na akụsisi asọ mmiri. Anyị ekwuketego anọkọtago kwụsisi enyezinye ọrụ ọrụ ga-enye ni ego n'aka. Si kwụnye n'ime akaụntụ. Si akaụntụ a na-akwụnye n'ime ọkwa nke o nwere ATM kaadị na ya. Ya eneketego issue enego ya iru azụ aka ekpe and so, but amara ka a ga-esi nwere ka a ga-esi because sosi ya bi ebi na ọbụna ihe dịka na ọnụgo nwaanyị ọ na nne na nna ya bi okwu adị iche isi n'imechi ije nne na nna ya because ọ kara mma na nyere nne na nna ya bụ ego were ya gụ nne ya eri n'ụlọ karịa na enyere ya nwatakịrị o jee chọọ ihe ọ ga-esebe ekwunya echekigo dị mata left right and center si ha hapịa nọ eji ya ka ọ nọ o nwere ihe ọ na-aghọta kịta mgbe o yeji wee ghọta ya. I pray no man delia too late maka nọ nke ịdị late ahụ bụ ebe problem na-esi abata. So ihe ọ bụla ọ na-eme si hafịa na gịnị me ọ nọ na the age, but I pray na mgbe ọ ga-eji wee nacheta azụ to his right senses mgbe ọ ga-achọ ịkwụsị no man late for him. All right, so kpọọ m na 0706-048-5853 ma ọ kpọọ na 0915-570-8347. Hello. Hello, Aunty Chinazo. Ndewo, ka ime? I know from Godwin Achara Layout. Godwin from Achara Layout, no. Ndewo, okwu ewepụta dịkwa osikwa ike o siri ike. N'ụwa just etu esi kwuo na ụwa mmebi mana na end of time Chineke onye na-eke anyị tụkwasịrị obi 100% and he will see us through in Jesus' name. Amen. So always few things ịma na summarize ihe a ịghọtago ikwu two things either ihe a the physical or spiritual. When was something in Joaga, I put a can for the woman, can't do the woman. I got to do woman, my dear, where incidents of constant assault or violence in the house, because each dog in a walk, equals the woman, the husband, and so my castle. One,
ịghọtago. So wee ike na-enwego repeated incidents the man chọrọ ime that kind of thing ịghọta, because ọ bụrụ dịka nwoke bịa ọ kpọrọ ofu nwa ya na-agwa ihe na ọ kpọpụta nwa ya, then the woman na-rush ozugbo sọrọ ya azụ. So wee ike na the woman na ihe enwego several incidences ọ chọrọ ime this thing ịghọta, the woman ghọtawazi, and just like etu isi wee kwu na onwe nwaanyị ọbụla na-amara ma di ya bụ onye ori ma any type of character the husband the wife ga-amanata character nwunye mmadụ the husband ga-amakwa ịghọtago. So ọ ya bụ the area ọ bụrụ na the man na-emebe ụdị ha dịka the violent to the children, then the woman na-afụzi dịka a man ọ na-etilt either through because of ihe intake dịka excessive alcohol or drugs, too many of the speakers is Igbo. But block the woman will do the other call about the size and weight of the woman, but not to put the woman, no man put the woman, you know. So up where can the woman catch it to say maybe now or to put your mark or to possess the woman before her. So you know now go suicide mission and if we can say okay Jenga, yes, for more than attempted more than 2. You know we have been thrown his out or can get equally a judge get equally a suicide. Because suicide attempts come and work by himself. So I had a child sentence and go mark attempted more than equally and get suicide, because anybody attempts suicide, they will away the process, he get Jenga because of the attempt, you understand? So the another critical issue, just the spiritual angle, is that one way take it up or not something there, that's no way projection, except the man, you understand? So and another angle, but we check the character with different options and explore character, whether the man anointed one kind of terrible spiritual group, you understand? So it's always can things chosia or not part of the agreement or where in the process, you understand? If man is not going up to the marriage or Tiana Banana, no wake up at time you'll go to Itupu. Call where how about that process culture Jimmy where the call marker jump. So many options they involve. Now this thing so terrible. But whatever very man Allah a book we have and no angels can do whole family to you. Before y'all why y'all bomb like this, man na boy and one but what okay violent mega